Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite maọbụ ịkpọmaka Jugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Ị na-agba afa miri emi dụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ power of fasting and spiritual exercise. Power of fasting and spiritual exercise. Agara m ebe a ka nkọwalụ gị Igbo spirituality. Adagwabugo gị bụ that spirituality all over the world is one. What in Igbo spirituality is not all about just mee saraka, buano, taano. No. Igbo spirituality is beyond that. With so many keys in creation. Yes. Echuaja ime saraka are obviously one of the keys. Saraka is a key. Echuaja iheme is a key. Yes, but there were other keys. There were other keys that even if echuaja iheme ime saraka, they will never open. And with the key of fasting. Yes. And with the keys of spiritual exercise. And with the keys in Abu until you fast over those issues, you will never get the result. Yes. One thing I love about Igbo spirituality is that how things work is a compendium of the entire spirituality. Because Igbo spirituality, well, the practical aspect, where the prayer aspect, yes, and so on and so forth. So, Igbo spirituality, with aspect of fasting, is also the Igbo that's used nso bondo. Gene bo nso, gene bo fasting. Fasting no Igbo. No Igbo. Nso fasting simple means mgbe sorrow for the ihe. Deny your own for the here. That is when you say you are fasting. The most important thing is that you fast from sin. You zero for the hegasi. After that, you when such. You know that? It for the you wow. But you heard that you was on certain things in the area deprived. Before a Bogota in Igbo spirituality, a Gabriel na son, only the Zenze. Yes, nobody here is Yaki the Brunze. So, okay, what did he hear? So, all in the Anine Kaito Ecowanata. What would Robert and Nega name with spiritual exercise, Maco de Maggie? Spiritual exercise work in Madija, Uyung and Oko. Ukiodi. Here, the Akai never. You pay attention, believe in me, your life will never remain the same. Or will you pay attention? No bitualetua, no bigopia, Garedi bias. I try as much as possible to balance my teaching. My teaching, whatever you are coming from, whether you are a Christian or whatever, or follow your brother, come and listen so that the bandage for your eyes will fall. But before we dive into today's lecture, important announcement. Tata ka ọnwa bụ ụbọchị ikpeazụ nke ọnwa Ọktoba. Ndị niile sonyela anyị na aja iri n'igwe ga-enweta nchịkọta ya bụ aja echi niile bụ Satọde bụrụ Eke. Yes. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja a na-achụ kwa ọnwa, anyị malitere ịchụ aja ọnwa kwa ọnwa ihe karịgoro 3 years now. We have massive testimonies. Believe in me. N'isi ụtụtụ ejego dị m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. To aka isi eme ụbọchị ọbụla. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị na-eje na mmiri. Ụbọchị ikpeazụ ọnwa ọbụla anyị jee na mmiri were ihe ọnụ na-eje kpee ihe ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na nke ọnwa na-abịa n'ọnwa November, ihe ị ga-eme bụ chat m na WhatsApp. You forward ya 3 prayer requests I get them altar. Then you make token donation to the account number. The chat is them na WhatsApp. I want other details we need for you in order to book you. WhatsApp number you get you want them more no one ajuju in when Nankuzi abo 0805 78
37672. I repeat, 0805 78 37672. Now let's dive into today's lecture. Omade long, just pay attention, share it, tag your friends to come and hear from the horse's mouth. Message you get on ta, bo an eye-opening one. Now let's proceed. Get again, asking na in my previous lectures. One day with many keys in creation. One day with the key of the table. You must learn how to put the square peg in the square hole. Or to hear better the idea what that result no so for the he there because he there met at the right thing at the right time. And when the key Ogabo he so we got on here, he need the key of prayer. He need the key of a golfer. He could be a declaration of an amazing. Man, well, problem he gain when he mere. He need the key of prayer or a golfer only. Here you are like Igbo spirituality. Igbo spirituality is the compendium of the entire process of how things work. I didn't Igbo, do you know Igbo? Igbo spirituality recognizes the fact the kid in one. Igbo spirituality recognizes quite the fact in them with the practicality. And with some certain things I got already all more to make demonstrations in creation. Yes, because in creation there is power of sound. Yes, and with power of sound. With power of the light. With so many powers. So Igbo spirituality na-ekwubi na-alụkwa ọrụ. All Igbo spirituality ga-enwe real testimonies. Forget about testimonies a na-enwe n'ụlọ ụka dị iche iche. Most of them barage. Yes. Most of them in afternoon barage. And I can tell you some of the real miracles happened in Igbo spirituality. Madam was the testimony n'ụlọ ụka. Ma maragat. Na temple I am go to ndị mmadụ ndị na-achọ nwa. Ndị mụrụ nwa bịa gbuo efi na temple in appreciation. Na nkwa ha kwere mgbe ha na-achọ ya bụ nwa. Maka na enwere ihe dị responsible appeasement ha kwesịrị ime nke a bụ nke ọzọ. Bụ ihe so mee na ha amụtara nwa. Enwere aja dị iche iche mee appeasement. Ha emeghị ihe niile ha kwesịrị ime, doctor sị na ha dị perfectly okay mana muzienụ nwa ọ bụrụ na ndị dị etu a bụ ọtụtụ n'ime ha bịara chụọ aja na temple today ha bụ ndị kuru nwa mana ha kuru nwa nwa ha mezukwara efi ha kwere nkwa na temple mana ha ọtụtụ n'ime ha jezi n'ụlọ ụka ebe ha na worship yeba praise the Lord n'ụlọ mana ya na-achọ nwa 10 years na Chineke emewo ya o mewo ya Chineke emewo ya nara ekele pastor abịakwa gozie ha nara ekele o nwere ike kwe nkwa na ọ ya arụrụ ha ọta rụgharịara ha ọta goro ha evangelical boss. While deep down in onye na-enye testimony ọma na ọ bụrụ na pastor kpepụtara ya pastor na-eko ọ dị aka onye akpere ma pastor ana m agwa na ọ bụrụ ngwa kpere madam ejegodi lụọ ọrụ ebe ọ lụrụ ọrụ azie ekpere kama ihe o ji wee bịaziri ụlọ ụka bụ na ọ chọrọ ebe ọ ya eme nkupụta nwa wee gwa ndị mmadụ na 10 years of barrenness endigo na ya abụrụgo onye kuru nwa na-atụ ụmụ nwaanyị shege ọ bedenye testimony a pastor na-eko na Jesus wu mere ọ bụrụ ya mere deep down in that woman ọ ma ebe a rụrụ ya ọrụ ntị ọ dị. So ana m achọ ịgwa the same thing with other testimonies ị na-anụ n'ụlọ ụka. The brave ebe I meditate ihe because ọdịnala nwelu na-use ike okwu ọnụ use gba ike practicality. So yet na achọ and one of the practicality a na-use in Igbo spirituality will fasting so ya. Yes, fasting nwere ihe o mewu maka na enwere some certain things ọ ga-abụ ịchọ i defeat you need to fast. Yes, enwere ụfọdụ ajọ mmụọ ya bụ for you to defeat it you are fast. O nwere some bad character o nwere negative lifestyle ị na-ebi for go nwee kwụsị wienu you need to discipline this your gross material body. Yes, the vessel you need it. And where any day some discipline. Maka don so ndụ. Maka anyị nwa ndị chiri ọzọ.
one of the principles of ichi ọzọ bụ nsọ. Adịbekwu maka ndị ọzọ ụfọdụ nwe ndị na-echi ọzọ ụka. Adịbekwu maka onye chiri ọzọ ọdịnala. Ọ ga-enwerịrị ihe na-asọ maka na ndị Igbo kwetara na site na mmadụ ịsọ nsọ n'ihi echi na ya wee dị asọ. Onye batara na nsọ so na one of the principles dị n'ichi ọzọ. So fasting is a part of it. O nwere ụfọdụ ihe ga-abụ ịchọ ịkwụsị ndụ anụ ahụ. O nwere some certain things ị kwesịrị ịkwụsị. Ihe discipline yourself even na nri oriri. Every time when I was into training, theological training, you know, let me tell you this thing, as a theologian, chọrọ any higher principles, ka i wee defeat the spirit of lust, mmụọ akwamiko. O nwere ụfọdụ nri, o nwere ụfọdụ diets, o nwere ụfọdụ drinks ị mara eri ntị ọ dị. Yes, because eating those diets and meals and drinks na-eje activate ya the desire for carnal lifestyle. So therefore you fast from it. And because the most important of fasting is fast from sin. Ị na-asọ nsọ, ihe izi ị ga-ebu ụzọ sọ njọ. Yes, maka na ihe a sị gị sọ nwere ihe eji sị gị sọ ya. Maka na ọ bụrụ na ịsọ ihe ndị a na ọ ga-enyere gị aka izere ụdị ihe dị etu a. Ọnya kpatara na highest principle of ịdị asọ n'ala Igbo bụ nsọ. E nwere ụfọdụ ihe onye na-asọ nsọ. Onye ọbụla na-asọ nsọ agwụ ya nwere ihe ọ na-asọ. Onye ọbụla na-asọ nsọ chi nwere ihe ọ na-asọ. Those things ọ ga-abụ irie ọ ma adịghị mmadụ ahụ bụ nsọ chi gị. So ọ ga-enwerịrị ihe ị na-asọ. O nwere some certain problems anyị na-enwe about into fasting. Ebe ọ na fasting dị powerful, you know idea. Ọ bụrụ na fasting adịrọ powerful, many messiahs amara fast. Yes. And fasting nwere ụdị dị iche iche. Enwere nke anyị na-akpọ 9 hours fasting. Ana m achọ ịgwa gị ka m guide ya gị maka ndị chọrọ grow from point A to point B. Enwere nke anyị na-akpọ 9 hours fasting. Ibido by 6 in the morning. You na-eme every 1 hour. From 6 pray and is fasting and chain prayers. 6 o'clock you wake up. You made the prayer. Besides the prayer, you go back to whatever you are doing or meditation. Next 1 hour, 7 o'clock, you come back again. 8 o'clock, you come back again. It will make the main for 9 hours. You close all your prayers before you end. Then what are some certain character or ike ọchịchịrị na-aghasarịghị ihe. Enwere ike iso na ndị a na-enye nri na nlọ, nri ọjọọ na nlọ, ma ọ bụ iso na ndị kpụrụ na the spirit of lust. Enwere some certain discipline ị ga-ebido mewe apply. Those things will fizzle away. In one idea. So one of the principles, Igbo spirituality is not all about a watch. Buanu, Riano, Tano, Meria. No. Enwere key. Inwangere, merriment, entertainment. Fine. Enwere go to nwoge aṅụrị mana enwekwara oge iru uju. O nwere ụfọdụ ọnọdụ ị ga-anọ na ya, ihe need to discipline your body in order to elevate your spirit. Mmadụ ịta ahụ ya afụfụ na spiritual upliftment na mmụọ. All the very important. In the temple, we encourage that. In the temple is already a part of life. Because we understand there were some certain problems he needed with fasting. You know there was some certain lifestyle of what I go na adịghị n'ahụ na akwatu ndụ mmụọ gị. O nwere ndị nwere ike isi na mgbe ọbụla ha nọ ndị ajọ nri na nlọ, ma mgbe ha nọ kwa iko na nlọ,
na ihe na-apụ ha n'ahụ, spiritual life ha na-agbatu, ihe ha na-atụ anya na-agabiga ha ma enwetazi ihe ha chọrọ inweta na ha kwa ha n'iko na nlọ. Ihe kpatara ya bụ na enwere ihe onye na-asara ụkwụ onye ugbo ruo ya dara. Enwere ike eji mmụọ akwamiko wee na-anapụghị ihe ijide ebube because na ọnya ka ihe na-asalụ. So mmụọ akwamiko abịazi enyezie ihe anyị na-asara wee napụghị ihe ntị ọdị. Ụdị ihe na-etu a nwere etu esi emeri ya. Enwere ndị ga-edefeat by fasting, nwere ndị ga-edefeat by spiritual exercise. As case may be, all your spiritualists ga-amazi ndị mmụọ na-abịaghị, ọ mmụọ from Sukumba, onyenwa na-abịa, ka ọ na-abịa na mmadụ nke ya eme, mmadụ ka anyị esi wee mie ka ọ Sukumbus. Anyị ama ihe niile na onye na-aga edeghe ya, spiritual guide ga-ama exactly ebe the spirit is coming from. Mmadụ solution. Then akwakwara ngide a na-enwe spiritual exercise, very important. Ngwa gị na spiritual exercise bụ oge mmadụ ji akwụnye onwe ya n'ọkụ. Ọ dị very important. Ọ bụrụ na ị dị akwụnye onwe gị n'ọkụ, ị ga-adị exhausted. Because oge ị kwụnyere onwe gị n'ọkụ, kpọọ oge iji recharge more energy. Na-ajụzi gị, kedu mgbe ị na-ewepụta time for meditation? Ọ bụrụ na iwe onye Igbo spirituality sister na iji ego ọfọ gbuo anụ taa anụ gị, ị gazie na-eke onwe gị nkucha. Ị mụrụ na o nwere oge gị na ezumezu ga-anọ for meditation. Mgbe a ka ị ga-awe ego na ha ikerecha ha yọọ ha ebe ọmụ ebe isi mejosi gbaala gị. Ị gwa ha na-ebịa ka gị na ha nọrọ ya, ka ha gọzie gị, ka ha katapọtụọ gị from the point A nọ to point B. Gwa ha ihe ị chọrọ ka ha meere gị. Ịgwazie gwa ha kere ihe ha chọrọ ka ị mee. Ọ mgbe ị kwụnyere n'onwe gị n'ọkụ ka ị ji enweta ozi. Oge a ka ị ga-enwe mgbanwe, oge a ka ị ga-enwe transfiguration. Ọtụtụ n'ime aghọtara, mana ị ga-eji na ụfọdụ stories melụnụ n'ebe ndị Cornwall nọ wee mụta. Ya ụfọdụ ndị mmadụ nwere ike ịsị gị na story in the Bible a na-ekwu okwu ya ma ọ bụ maka Moses a na-ekwu okwu ya gbasara fellow Akhenaten. I agree. Ọ dịkwa right mmadụ ịgwakwa gị na Bible wụ allegorical story. I agree. Mana story ya nwa dị na ya ka m eji kụziri gị ihe. I can tell you that story even in the Bible is made of akwụkwọ akụkọ, stories, and real life stories. Ihe mere eme bukọtara so many both fictions and everything together and my story together for ya Bible. Meaning that na ụfọdụ ihe dị na ya stories emere eme. Ụfọdụ ụba akụkọ ihe eji wee kọọrọ gị akụkọ iwere mụta ihe. Mana were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ bụ the same thing. Ihe na-achọ ka m were nkụzi anwa bara uru na ya. Mgbe ọ bụla akọrọ anyị akụkọ iro mgbe anyị dị n'ụmụazị, o nwere ihe a na-achọ ịkụziri gị. Akọcha akụkọ iro asị ukere ihe mụtara na ya. So whether my Bible or my stories, ihe dị mkpa bụ ihe mmụta dị na ya. Ihe mmụta dị na ya ka m na-achọ ịgwa gị ha. Enweghị ọtụtụ ndị amụma dị iche iche na ndị akpọrọ ọrụ dị iche iche, Mesias. Bido na Moses. Ịmara oge a kọrọ akụkọ maka Moses nọgidere wee wezuga onwe wee jee na mountain si na ijebe ekpere ntị ọdị. Abịakwa n'oge a na-akọ akụkọ gbasara Jizọs, Mesaya ndị ọbịa, ekwukwara akụkọ nọ na-agba ọnọgide wezuga onwe ya gaje kpee ekpere. Gịnị ka ọ na-eji eme? Meditation, spiritual exercise. Nwachukwu na-ajụ gị, when was the last time he created time for spiritual exercise? Ọ na ịmara na mma iji asụ ọhịa na ọ bụrụ na ịda ashapụ ya n'otu mgbe ọ ga-adị dọọlụ. Nwe ike ije emewe ihe kwesịrị ije eme. Etu a ka ọ dị, ya spirit needed oge eji eme spiritual exercise, oge eji ashapụ ya mind. Because now the mind bụ ya spiritual you. And the inner sharpen your mind wee na-connect gị to spiritual forces. Ga-enyere gị aka ka i wee nwee ike dee ude wee rụọ ọrụ na ndụ a. Wee make up exactly ihe iji maka ya wee bịa. Mana ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ amụrụ na mmụọ so ha nụ wee bịa ụwa hapụgo ha. Ha bụrụzie mmadụ na-amadụgharị. Ọtụtụ n'ime ndị akpọrọ ọrụ, the real spirit that is in them have left them. Ọtụtụ abandon gwokwu ọrụ ha because at a certain stage they became confused. Gị nwa na-ene m anya bụ onye akpọrọ ọrụ, gị nwa dịgodo confused na contemplate whether ka ichi ya kwa azụ back to ebe isi wee bịa mbụ. Ọ maka na imere ihe kwesịrị ime. Ụmụ mmụọ kwesịrị ịda aza gị gbakudoro gị azụ maka na exhaust na the natural power that came with you.
and ị recharge therefore you go empty. Ị na-achụzi aja ọ dị ka ụmụ mmụọ gị na ha so adị azazi ekpere chi gị na mmụọ so gị ezumezu mmụọ so gị agbakọdogo gị azụ maka na ịmara the importance of recharging yourself. Know it today, know this and know peace. You must always recharge yourself, and the only way out to go through fasting and spiritual exercise. Ị ga na fast from ihe ọbụla bụ ihe ga-ebutere gị nnachi gị azụ. You fast from sin. You know them all. You nwa onye focus on attention. Ndụ anụ ahụ erigo rie gị ime nke na ịbụzi homo. Ịbụzi nwaanyị na-eme lesbianism. You know na enwere ụfọdụ ndị akpọrọ ọrụ whether ma ọ pastor ma ọ bụ dibịa nwoke ma ọ bụ dibịa nwaanyị. Ụbara ụfọdụ n'ime ha abụ homo ntị ọ dị. Ị mara ụfọdụ n'ime ha bụ ndị lesbianism. Ị nwere idea na ụfọdụ n'ime ha abandon go ike ha because of na ha mara ihe ha need wo spiritual exercise ka ha were akwụnye onwe ha n'ọkụ. Mana ha exhaust mana tụrụ dị akpọrọ onye ọrụ mana o exhaust one the spiritual power ndị ya chọrọ ebe ụwa. Ogworozi ihe ọ na-aghọta in order to remain relevant. Ogworozi ihe ọ na-aghọta eje tinye n'otu nzuzo. I can tell you without missing words na almost 50% of ndị akpọrọ ọrụ ma ha na-alụ n'ụka ma ha na-alụ n'ọdịnala nọ into occult. Ị nwere idea? Yes, ọ bụrụ ọgwụkwụ moto ma efu mana m agwa nke bụ eziokwu. Ihe ụfọdụ n'ime ha ji wee banye ebe a bụ n'ọrụ gudoziri ọrụ tụrụ ya akpọrọ ya ọrụ. Yes, mana ọ hapụgo ogologo akpịrị, ọ hapụgo greed, ọ hapụgo ndụ anụ arụ ka ọ chịbịa wee napụ ihe o ji dị ebube dịka onye a na-akpọ Judas. Ọ na ịmara na Judas na-akpọrọ ya ọrụ mana ogologo akpịrị for material things napụrụ Judas ihe o ji wee dị ebube wee cover anya ya ihe ọ na-echezi ụsọ material things ọ ga-ebenefit then wee lee onye nwe ya ihe o ji wee lee onye nwe ya ọ na-elie na n'ole ka egbuo ya. Ọ na-ele na ụdị na ya dị smart because naturally ọmụrụ na ya egbu oche na olesi ha ya ohe o disappear ọwụ na scam go ha. So mgbe ọ bazi lezie the man isizie ya na-echezi ka ndị ya bịa nwude ka o disappear ka ego ha na n'iyi. Nwoke mmadụ disappears o wutere ezi o webewe akwa ọ dị mara ego bụrụ dị akwụkwọ ebe o mechalụ o wutebie o wee yọwa mgbaghara mmehie o wutebie obewesa akwa bechaa akwa nyekwa ụlọ. Ị nwere idea ọ nọrọ nwute ya bụ ọnọdụ ụfọdụ ndị akpọrọ ọrụ nweda ma ndị na-arụ asị pastọ ma ndị na-arụ asị priest ma ndị na-arụ ka ndị ọdịnala. Ọtụtụ n'ime ha nọ into occult groups. Gịnị ka ọ na-achọ? Ihe ọ na-achọ ebe ahụ na onwere ihe ọ na-aghọta. Ihe ọ na-achọ ebe ahụ na ọ chọziri ka o nwee ike ọzọ maka na ekwere ya nkwa na a ga-enye ya ike ga-resuscitate ọrụ ya. Anti brother scam ka scamrụ gị ijeche ebe a pụta ịfụ na ebe ị nọ ka ị nọkwa maka na nnụnụ si na ana fenie nọ n'elu ọkpụ ikume nwee ebe ọ nọ ka ọ nọkwa. Onye goro nkịta goro enwe ihe ntụpụ ka dobịa. O nwere ihe na-aghọta. The only way ị ga-eji wee recharge ya inner power enwere after effect bụ sọ mgbe i bidoro bibe ndụ ekpere bibe ndụ ịsọ nsọ ị na-fast from sin na-eme spiritual exercise because why fasting you do spiritual exercise to recharge yourself. Mana ọ bụrụ na ị rie ijezi ebe anyị asị gị bịa abanye otu nke a ma ọ bụ gị ebe anyị nke dị etu a ka ị were enweta ike ka ị ghara iwere nọọ ike eji alụ dibịa ma ọ bụ na ike eji egbu amụma ike eji arụ pastọ ike eji arụ ministrị ịnagụkwa ihe a na-achọ bụ ka a napụghị gị iji wee rie ebube wee nye gị mmụọ a jụrụ ajụ. Jụkwa ọtụtụ ndị mmadụ mana ọtụtụ n'ime ha abanyego na point of no return. They will not tell you, but I can tell you na ọ bụrụ na ị chọrọ inwe peace of mind maka ndụ gị ya na maka agbụrụ gị ya na udo nke obi, ihe ị ga-eme bụ sobe ndị anwa kpọrọ ọrụ. Ọ bụrụ na ndị iyi ụwa iyi ṅụrụ n'ụwa gị wee bịa na ndị ọgbanje gị maọbụ na ndị mmiri maọbụ na n'ike aja ana kpọrọ ọrụ sobe ha sọba nsọ dị na ya. Ikwekwa na aka asị gị ji ebata otu nke a na ịma asọzi nsọ onwe nwoke bịara ka elu ekpere ya ekpere maọbụ ka ịlụ ọrụ ịta ya. Gịwa nwaanyị onye akpọrọ ọrụ na-atakwu ndị klient gị onye bịa ka ịlụ ọrụ ya ọrụ isedusu onye ahụ ata ya maka na ị nwere mmụọ insugbu ị nwere mmụọ incubus. Ihe na-achọ ọ bụ ka ịkwa ya iko ka ị wee dapụ ihe o ji dị ebube. Onye ọbụla na-alụrụ gị ọrụ ya spiritualist
mana ọ na-ata gị ịmarụgo na ịnagoro iyi na onye enwere ihe ọ na-alụ enwere isi ị nwere idea. Onye ọbụla ya bụ ya spiritualist ị bịara ka ị lụọ ọrụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ọwụ pastọ gị o bido na-enweghị anya n'ukwu taba gị onye akwụkwọ fake all one of the characteristics ị ga-eji wee ma ọ bụrụ na onye agha firo na ọla ikere ya nụọ gị anụ yes mana ọ bụrụ na onye agha anụrụ not just for platonic relationship kpọwakwa enwere ike ọ bụrụ na o ji uwe na-erichajiri ihe ọ na-eme ntị ọ dị ihe ndị ahụ some of the occultic science ị ga-agba sọba nsọ na ọ bụrụ na akpọrọ gị ọrụ ị ga-achọpụta ọtụtụ n'ime ụlọ maka gị nwa nchọrọ adreesị bụ ndị na-asị na mgbe ha dị na ụmụazị na ya na-alụ nlọ na-eme na ya na-afụ ụzọ na-ezi ya ozi mana since ya bụgoro adult na ozi akọtugo na ada ezizi ya ozi na onwe ozi nke ya na-aghọta ya lụkwuo nlọ ya echefuo ọ maka na ịmadogo nje aghụghọ ịdị asọ nsọ anwa ndị otu uche ọka asọ ịsịkwara ka ime na onye a ga-eme ịdị ịgbọ spirituality ọ bụrụ na enwere ka o si wee dịrị gị na ịlaikiri onye na vibration gị na ya adabalụ nụọ ya anụ ọfishal onye ọfishal mana ọ bụrụ na ọjọọ ka a na-akparị amụ onye ọbụla bịara adị wọchị ya ndị agha abịa na otu nwaanyị bịara na be m otu ụbọchị wee na-akọrọ m na o nwere otu nwoke na-alụrụ ya na di ya ọrụ yes ma akpa ahụ obodo ebe ihe a mere mana na saịdị ọka o wee sị m na nyanwụ nwoke a na-alụrụ ya na di ya ọrụ nwoke a manyere di ya mana o nwere otu ụbọchị ya jeziri ebe asụsụ ya di ya esoro ya wee bịa nwoke a na onwe ya ebido gbadowezie ya na-asị nwoke ka isi ekwuzi etu a ọsị ọ na ọmarozi di ya ọsị ya na nwere ihe o mere nwa na onwe ya ọrụ nwunye mmadụ so ihe ọ na-akọ isi nwunye mmadụ ịfụwana onye ọbụla sị na ya wụ spiritualist ọ na-eme ọpret ka pastọ ọ na-eme ọpret ka dibịa mana ọ na-ata nwunye mmadụ na-ata anyhow onye ọ gbawakwa ịghọtara ya etu a ka ọ dịkwu nwaanyị anyị na-enwetakwu ripọt ọ nwere ụfọdụ ụmụ nwaanyị weda ma ọ bụ pastọ nwaanyị ma ọ bụ sista na-eme ekpere ma ọ bụ sista na-arụ ọrụ dịka dibịa nwaanyị mana ọ dị too loose na ọ na-atakwa ụmụ nwoke ndị na-abịa ka ọ rụọ ọrụ ha ọrụ ma ọ bụ na ọ na-atakwa ụmụ nwaanyị ibi ya gbawakwa some of them nọkwa na ọtụtụ ihe ọjọọ dị iche iche ọ bụrụ na akpọrọ gị ọrụ bụrụ ụzọ gwọọ onwe gị ọya anụ ahụ ka ị ghara ibute ihe ya agbaghị ụchụ ụfọdụ ụkwa ndị bụ ọya ma arụ ha ahụ ndụ anụ ahụ o ji mgbe ọ nọ n'ụwa ọzọ ọgbụgba oku ya instead of ọ ga-ebu ụzọ jegoro trading nke edisiplinụọ ya ka o wepụ onwe ya mmụọ dị sukumbus mmụọ akwamiko dị n'ime bifo ọzabakọl ya o jero trading bifo na akwamiko a gara abịa and mgbe ọ bụ na o bidoro mewe mpịtọ tibe aka n'ihe ọjọọ ịfụ na mmụọ anwa na-aga na-anapụ ihe na-aga na-ezu ya ori mmụọ ọ bụrụ oge anapụ ihe ojide mgbe ọ bụrụzie empty vessel ọ chọbazie oke ọgwụ ọ ga-eji wee tinye aka ịma na ụfọdụ ndị nwe ministri nwere ihe a na-akpọ ite nsogbu ụjọ chọtazie ọgwụ ọ ga-eji wee na-alụ ọ dịpụta ịbịa ministri nwee problem ị nwere idea etu akwa dịkwa ụfọdụ ndị na-alụkwa n'ụdị ọdịnala ana m achọ ịkọwara na o nwere sayensị onye ọbụla ị bịara ka ọ rụọ ọrụ gị ọrụ hapụ ihe ọ kwesịrị elewe anya n'ukwu weda ma iwu nwoke bụ nwaanyị na-agba wrong sign sign na all is not well. Ọ bụkwana na ịbụ mmadụ na-eku ume na under the influence of my voice gbarụ mmụọ ndụ anụ arụ ọsọ ị ga-enwe limit set a standard for yourself. Ọ bụ ụmụ nwoke ibe m ekene m ụnụ ọ bụ onye nwoke ịdị permitted ịnụ onye ọbụla chọrọ ịnụ but that the official yes then ọ bụkwa nnọọ ịbụ nwaanyị jide onwe gị maka nwaanyị dị home builder. Ọ bụrụ na ifu dị ịnụ dị maintain or don't stop jumping from one place to another because no na-edrene gị ọ na-edrene gị. Enwere ihe a na-akpọ joyful activities they between genuine love shared among two lovebirds. That's what is joyful activity is uplifting. But I'm talking about carnal knowledge that has no boundary. Ebe ọ bụla isi na-afụ ya taa, ebe ọ bụla isi na-afụ ya taa, it will not help you. Instead, ọ ga-edina ihe iji wee dị ebube, dapụ ihe iji dị ebube. Maka adapụ udo sense ibuzi empty vessels na-emezi loudest noise. Gịnị ka m na-ekwu m isiokwu n'ụbọchị taa? Na-asọ nsọ nwee limit.
ịbụrụ onye akpọrọ ọrụ chọọ ka ịrụ ọrụ gaba ka ngwa gị setie bandịrị na o nwere ihe ọbụla ga-eme ka ị taa onye bịara mmụọ pụtara ka ịrụ ọrụ ya ọrụ. Ndị niile pass under my tutelage is one of the basic teaching. Never you for any reason taa onye ọbụla maọbụ nwoke maọbụ nwaanyị bịara ka ịrụ ọrụ ya ọrụ maka na onye a bụ onye mmụọ pụtara ka ịzọ ndụ. Ize no. If for any reason, unless na onye anwa mmụọ kpọtara ya ka ịrụ ọrụ ya ọrụ mana ị chọrọ ịnụ ya anụ only for marriage, then you can make the advances. Mana ọ bụrụ na ọjọọ ka ọ bụrụkwa normal playing or stuff, no. Ị ga-adị principle, ọ ga-enwe nsọ gị. O nwere ike ndebe ịgbara ọsọ agwụ na ọtụtụ n'ime ụlọ na-adị agbazi n'ọsọ agwụ, mana ihe eji asị gị gba ọsọ agwụ bụ enwere ụsọ do's and don'ts a na-akụziri gị. Enwere ụfọdụ ihe bụ nsọ agwụ, ihe ị kwesịrị ịma na ihe ama iwe mere tinye eme, maka na ọ bụrụ na ụmụ mmụọ gị na-akpọtara ndị mmadụ ka anyị na-alụ ha ọrụ ibido misbiwe ebuwe na-etriti ha rọng abụrụ ihe mmụọ ji kpọta ha, mmụọ ga-akwụsị kpọta gị. By then chọwa onye kpọchiri ihu ọrụ gị, by then ibo ya ndị amoosu, mana ọgụ nwa mere onwe gị ihe amoosu wee tara gị. Odimiri a na-eri onye ọda afụrụ onye ọfụrụ ụkwụ ya, chọba ọfụrụ nwa na-eme na-asị nọ ndị amoosu. Ụfọdụ n'ime gị nwa brought it upon yourselves. So gị nwa nọ under the influence of my voice, great time for ide fasting. 1. Fast from sin. 2. Nwee ihe ị na-asọ. Ị na-asọ ha na nsọ gwa mmụọ na ezumezu gị na ị na-asọ ihe dị etu a maka ihe dị etu a ka ngwa wontere mara. In creation, nothing is totally free. Ọ ga-enwerịrị ihe ị ga-enye mmụọ wee bage nụ. Ị mara ọ na-enwere idea. Even ndị a na-anọ into occult, there are some certain things they give in order to get, especially some of them natural wealth. Natural abundant wealth. Then in order to get that abundant wealth, you give something. Then in return for your wealth. You have an idea. Etu according to ihe niile. Etu according to na ndụ nke mmụọ. Ọ bụrụ na ị chọrọ spiritual exercise, nature spirituality, nature powers, nature ka ị bụrụ onye na-ewu na healer. Yes, o nwere ihe ị ga-asị mmụọ na-ebịakwa na ihe dị etu a na ịma na-eme ihe dị etu a ka ha wee mere gị ihe dị etu a. O nwere ihe ị ga-edina, o nwere ihe ị ga-anapụ onwe gị na ndụ anụ ahụ. I remember when I was in charismatic. When I was growing, I was a member of Catholic Charismatic, and I was a member of Bible Society. During that time, in Bible Society, I belonged to a group called Caritas. Every Friday then, Caritas abunde ana kpọtara ndị ekpere, ndị agha ekpere. Ọrụ anyị bụ ndị niile ebukuru na ha niile ka ekpere ha ekpere. Ha na-abịa ekpere ha ekpere. Ha na-abịa ekpere ha ekpere. That every Friday I had a anything. Every Friday we are Caritas. You will not test anything oil till I do program no look by 4 o'clock. I get begging the better one who do the mother who put your courses. MHA better and that's the only guardian every Friday. That's what I say me. Emoron he cared in a better. Emoron he cared in a better. All to the mother, my what the mother now fast. Obrun you will keep me fasting. Team woke up with a group name fasting. Name spiritual exercise. Maka dem magi. Oh, nya kaji we one dem mother basalo. Lige nwere the altar. Na ekwubiri go. Ige nwere the altar that speaks for you. I remember that time. I know that do better. To akansi we so ihe na ache gwa gị when na gwa gị ihe awo. I was still under 20. When na gwa gị ihe when I was 18. Can be there. So, ọ ga-enwerịrị mgbe ị na-ewere onwe gị nye. So, o nwere ndị ga-abịa mgbe anwa ha si anyị na ha eme okwu fasting. Na fasting na-ada ekwe ha na ha na-enwe ọsa ma ọ bụ na fasting abụrụ onye na-eme fasting na ike ekpere adịrọ ha. Ụfọdụ nwere ike isi oke ihe mere n'ọbụ na ya na-eweta n'ego one dị etu a. Ọ bụrụ na a na-achaji ha, mana o nwere ike isi oke na ya na-eweta ego one dị etu a.
ogotacha ma biskit ma ihe ndị a ga-eji wee mesara aka ma ihe ndị ọzọ wee encourage wee motivate ndị ga-eme gịnị ga-emede nya wee ekpere. Ụfọdụ ga-ewetu a wee weta their prayer request edebie inyere ha aka na ekpere whatever ọ bụla ha nwere they commit ya. Ịmụrụ na nwere ekpere a na-akpọ even mgbe na was in Catholic o nwere ekpere a na-akpọ Novena Mass a na-eme for 9 days. Reverend Father na-ekpere gị ya and the mass ọ ya asụ for 9 days. Ihe ị nwere inye mana ihe ị ga-enye ga-adị more than normal offering. O mere that ekpere for 9 days. Etu a ka ọ dịkwa na fasting. O nwere ihe ị ga-motivate ndị agha ekpere ndị agha ekpere ha na-emere fasting. Ọ bụ ọsọ gị na-emere fasting na ihe niile. Gịnị ka m na-ekwu maka ya? Na ọ ga-enwerịrị altar that speaks for you. Ọ bụrụ na ị ma na ị ga-eme fasting and spiritual exercise, ọ ga-enwerịrị altar believe na fasting and spiritual exercise ga na-emere ụmụ ihe ndị a. Ihe ị ga-emezi ewu ị na-support si n'ụdị nwere ike maybe financially. If you na-enwere ya, ọ dị everywhere across all spiritual entities. Even in Christendom, o nwere ike ịmara na-enwere ndị a na-akpọ hermit. Even in Catholic, ndị hermit a na-anọ na monastery. Mana monastery enwere ndị nọ na monastery na-eri nri na-eme normal thing. Mana onwere onye na-akpọ hermit. O nwere mgbe enwere ofu na Nigeria. Hermit a ga-ebi n'ime ọhịa. Ọ dịghị eri nri mmadụ siri. Ọ ga-aba n'ime ọhịa na-eri fruits and rest of them ka ọ na-sustain. A na-akpọ hermit. Enwere everywhere, even in India enwere hermit. Yes. So gịnị ka ndị na-ekwu maka ya? Enwere ndị bụ prayer. Enwere ndị ime ọnụ the monks and the nuns bụ ndị na-support the Catholic faith. You got idea? Ime the Catholic faith na enwere ihe eme ya Catholic faith crash ya. Ha crash mana Christendom crash. Ha dị well established. When the nuns, when the monks, ndị ahụ ndị na-ekpe ekpere ndị agha ekpere na-afọ asịnụ for ha na-ekpe ekpere hourly. Every time akpọ bell ekpe ekpere na monastery. They go monastery before. A na-enwe etu aka ọ dị Igbo spirituality. Enwere ndị bụ ndị agha ekpere ndị ghọtara na ọnya ka anyị na-ebuild now. Then we are calling upon everyone to ịmụta ya. Ọ bụrụ na ị nwere ike imewe ya n'onwe gị team up with ndị na-eme ya ọ ga-enyere gị aka. Is one of the keys of fasting and keys of spiritual exercise. Ọ ga-eji akwụnye onwe gị n'ọkụ nwanne na-achụ aja na-aga ọfọ na-eme spiritual exercise. Ọ ga-enyere gị aka wee tọọ gị agbụ ekwere ọtụtụ. Gị nwa bụ onye na-asị na ị na-achụ aja na ị na-echukwa chi gị na-eme nke a n'ime gị ihe niile asị gị mee mana ọ nwere ihe nwere isi. Try ya fasting and spiritual exercise and we thank me later. Let us pray. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụla ịchọ ka agbara gị afa mmiri emi chat me on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be blessed. May you be favored now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.